Wow, hauling a bite. Maria, Miriam, kwala ji Jesu. Actual brief from the anime. Kwala ji Jesu Christ. Bule jubunu niile o. Child. Bule. Onye ọbụla arụkwa nke ama, ọ bụkwa eme unu n'ụwa. Onye ọbụla arụdokwa nke ama, nke papa nnekwu gba akịlịkịlị ọkụ ya. Yes, okay. Nke gị gba oke nwa. Nke gị gba oke nwa. Ebube na-atọ gị nke. Ebube na-atọ gị nke. Nke ka o sisi dị kịlịkịlị oke nwa. Oke nwa. Nke papa created first. No, first badge or first one. No, over a first one. Oke nwa makwala nke ọkwa thank God ọ dị iche iche. Ka ebe papa nnekwukweni. Iwe papa nnekwu anyị na-atụtụ mmiri. Iwe niile portable. Iwe bụ fafne. Iwe bụ Bellfire. Mommy. Wow. You wait for that charge. Chidi, can you even Can be one. Open the engine in here. I charge. We are charge. Let me try if I weigh that. Mommy, I'm going to play Kekwane akpati nke papa nnekwu nke o ji gaa na-eme n'irie ka ọ na-atọ ọnụnụ na-agba egwu. Onwezie o welie kedie ne iwe ọ na-eme ihe unu ejekwa kene papa unu ogotegolu unu iwe Christmas toy. Wow. Christmas elu ego kedu ihe anyị ga-agba n'anya boy olimando ka o si emele iwe bụ ele mepe nke gị papa mepe enye. Ebe ọ ga-agba egwu. Ebe ọ ga-agba egwu. Unu ga-agụlụ papa unu. Ọ sigo ebube edegokwa kene daji ndewo. Daddy, thank you. Odo. Can we do nimi?
nke ebube. I believe. Nke ebube believe. Mommy, I will go away. I will go away. What? I will go for Kive. Onye ọbụla arụdokwe nke ama. Onye ọbụla arụdokwe nke ama. Maka anọkata unu zọwa. Mommy, ibe duoku open kopna. Ibe duoyi open kemua. Onye ọbụla arụdokwe nke ama. Maka anọkata unu zọwa n'ụlọ. Unu alụkwa n'ọgụ, unu bụ nwanne. Unu ga na-emekọ iwe ọnụ. Onye nwere iwe nwanne ya enyebi enye. Unu ghọtago? Yes, mommy. Yes, mommy. I'm so sorry. You. And Nani. No. Listen to this. Ebe nke gị ga-anọgba egwu. Yeah. Iwe anụnwa bụkwa okoso. Kwuo na okoso. Ọrịa ndị Igbo na-akpụ ya okoso ele. Kwuo na ele. Kwuo na ele. Yes. Ebube emelegodi nke gị ka nnene. Kedu iru ebe ọ ga-anọgba egwu? Ebe ọ ga-anọgba egwu bụ iwe. Ebe ọ ga-anọgba egwu. Yes, I am TV Koyalada. Ụmụazị bụkwa injinia kala aka na-ekwe n'anya. Ụmụazị bụ injinia ba na-alụ iwe nwa. Ba alụwagopi. Oke nwa bụ injinia ba anyị. Ọ lụwagopi, ọ na-enyere ụmụ nwanne ya aka. Nwa abụkwa ezigbo nwa. Ọ na-enyere ụmụ nwanne ya aka ka ọ lụọ ọlụba iwe. Maka ọ dị talented na injinia. Oke nwa o. Daddy unu gokwelu unu ezigbo iwe kara aka o. Wow! Unu ga-ekene nna unu, kenenie. Wow, ndewo onye nze. Ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị o. O kwuru daalụ ụmụaka. Ọ bụ ụlọ ugbo ka ọ bụ. Ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị o. Oyiye ụlọ ugbo ụtọ ka nara ekene anyị o. Oyiye ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị o. Oyiye ụlọ ugbo. Unu makwa nke unu. Ọkwa ọ dị iche iche ka ọ bụ ovu ụdị. Nke papa nnekwu gba kịlịkịlị ọkụ ya. O nwere ndị nnekwu nwee ndị. Chukwu nke gị nwechi. Nwa bụ injinia ikwa iwe ọ na-alụ n'aka. Oke Ebube ị nwere ndị nnekwu okwu ya. Nwee ndị obele. Ya ọ na-emix mix. Ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị o. Oyiye ụlọ ugbo ụtọ ka nara ekene anyị o. Oyiye ụlọ ugbo ụtọ ka nara ekene anyị o. Oyiye ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị o. Onye ọma. Unu wụkọtachazi ya ọnụ. Ihe amasịkwa nke bụ nke gị. Unu anụkwa n'ọgụ. Oyiye ụlọ ugbo ụtọ ka na. Ka ị na-achọ papa?
oyiye ụlọ ugbo ụtọ ka anyị na-ekene gị oyiye ụlọ ugbo ụtọ meni na ka ọ gbaa egwu mezienụ na ka ọ gbaa egwu Anyị na-achọ nro. asatọkwa Or Phoenix. Woli asatọ. ọ dị mma ka dadi unu si egotela unu ihe unu ji gaa na-akpali amụ na-alụkwa injinia iwe ebu ele anyị melie mgbe anyị dị n'ụmụazị mana anyị ji ire mbik ire pen ya na ire batrị ọkwa batrị ka ihe eji eme ya yes anyị mekwelie n'ụmụaka ele okoso ka a na-akpụ ya menye ka ọ gbaa egwu menye ka ọ gbaa egwu Ibe woli asatọ. Ofu abụọ atọ anọ anọ. Ofu abụọ atọ anọ. Ofu abụọ atọ anọ. Ise isii asaa. Wow! Trinity Boys. Ụmụaka Igbo n'ala nsọ. Ụmụaka Igbo n'ala nsọ. Hey! Unu nwere ezigbo papa na-egotela unu ire. Unu ugbo ụtụ ọka anyị na-ekene gị oyiye ụlọ ugbo ụtụ ọka nara ekene anyị oyiye ụlọ ugbo ụtụ ọka oyiye ụlọ ugbo ụtụ ọka nara ekene anyị oyiye ụlọ ugbo ụtụ ọka nara eke mgbe anyị na-ele nwanne ka ọ gbaa egwu ka anyị na-enye mezie na ka ọ gbaa egwu kekwe n'ebe nke papa nnekwu ga-agba egwu o nwere ebe ọ na-agba egwu Anyị emenwu ya egwu na ofuke. mana kekwe na o nwere ihe nke eji agba egwu ihe apịazị ya nke ochi nke mana kedu ihe nke papa nnekwu o nwere ihe nya like nke ebube bụ ihe ebe ihe ya agba egwu ọnụ ọ na papa nnekwu nke ihe nwere iwe o ji agba egwu ama m na ọ ga-emenwu ọgbawa egwu mana kedu nke maka nke unu nwetara ihe eji agba egwu o nwere ihe ọ bụ ihe m na-ajụ ọnụ onwerie ịma na ị ga-apịazinye ya nke nwa na-acha uhie ya bụ orange oloma ịpịazi anya nke a ọrịa oke nwa pịazi anya ịpali blue maka ebe ị nwere ibo inye nwanne gị ofu ọrịa inyezie nyenye o wezielie na-eme nke okosi nke ga agara agbanwe egwu ebe ahụ anyị megie onye agbanwe egwu ebe ahụ gosi na-enye ọmara na-eme ịmara na ọgụ bụ onye isi gosi ọgbabakọkwa egwu okoso ị na-achọ ịkpọtụ okoso nwa ọgbabakọ nke ọgbabago egwu kezi na-enye ọfụma ka ọ gbawa egwu one ibe ọ ga-agbanwe ngwa tie ka ọ gbaa egwu ọgbawago ibe ọ na-agbazi egwu nwa ọ dụka ofu na-akakwa mma maka ibe ọ ga na-akụtụkọ ọ dụzi akara na anụ ọgụ ọ dụzi akara na anụ ọgụzi Chineke
okose okose Christmas or gift Christmas bụ nke ee unu ga-eyizikwa akwa ka ihe ka unu ji ga-eme ihe niile unu ga-egotezikwa ọgọdọ unu ga-eyi ọgọdọ unu enwego ọgọdọ unu makwalụ nke unu ọ bụkwa nọkata unu bido nso unu ebidokwana nsogbu ọ gbara gị egwu okose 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 enyi ya ga-amụzi n'ọgụ ọkwa ị nwere ebe nke gị na-agba egwu ihe emekwesị ka ibe ọgbabazie egwu irugo na-anụbago ọgụ ọ na-anụzi ọgụ chere papa nnekwu mee nke ọ nara abịazi agba egwu nwa menye ka ọ gbaa egwu nwa menye ka ọ gbaa egwu m ọ nara adafụtakwa oke nwanyeli aka ka ezigbo ojiri agba egwu nwa okose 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 anyị ga-arafuzi unu echi unu bidokwa na-egwulizi egwu maka na mmechi akwụkwọ unu elugosi unu ga-abịazi na-egwuli egwu n'iwe ọkwa ọ masịrị unu ngwa chiri ka emesịa ndewo